Obi Igbo ekenekwa m gị Igbo ndị ọma na-ege m ntị. Biko achọrọ m ka anyị nwee vidio nchọ ka anyị dobili unu for last year ka this nwoke na-aha mmiri a bịa sị na ọhala mmiri against the ministry. This year ọ bịakwa n'ọzọ, mana don't worry, onwe ihe m chọrọ ikwu. Don't worry, onwe ihe m chọrọ ikwu. Then this video ka unu nụ ihe okwu na that video. Pay very much close attention to his statement and to the statement of ndị na-eso ya n'azụ. Just pay very close attention na nke ikpeazụ a I agwa onwe anyị eziokwu. I for some of the things many people are guilty of. Now in this video. August 22nd, 2026. I'm going to go to the Thank you for watching this video. I'm that now. With this video, I chobro me play ya. My name was something what I was saying when I for full year bottom no be no can cancer on way. Yeah, I get a chum kai go on why in Kibizu, kai togali uchi. Go on why in Kibizu. Some of our people need be double standard life. Double standard life. And we have now no double standard in the sense that now he had a wish on yours. The children may have they will never take it. In other words, now this young man kita apotago last year potation no hala mmeli no fully well na mmeli bo season ya ko Jesu. Can't he come out and demonstrate mgbe mmeli ade ezu onwe ke obi here ka be January, February, March opepe si no hala mmeli na January ka e wee to bi afa mana epotazia mgbe mmeli na ezu ibanye na mmeli bịa na akubel na disrupt ihe obodo na-eme na disrupt somebody else program. And people need heal the powerful native doctor, not the too powerful, not handing nana hachi webili. Mwena ajubiko no do. Ndi nan no. One maybe hana ham milije maybe elonyo ozo ubo okol. Just because na nke heme hofuma. Echefu when ham milika mili maybe ubo onyo ozoko. Echefu when ubo nke gi dekwa na akụkụ nke onyo oza na mili ahụ na-ehu no ye maybe ku nke gi. Ndị nna a lot of them kpali ike na mgbe gboo ji ike ha nwe when safeguard their family and their lineage. That is why you some family today that has issues. Higher apota me again say this idol, how reach agreement with this idol, give us money and hapo ogonogondo. That's why batana some family and on the 50 years and when at the age of 16, 17, he nwe nego nwejisi ebe niile. Nwekwa family ya apota you ga on ya. One of the oldest person on that family, 135 years. Here where you go, but they are not begging. Hani ebiezubondu. Mother put na family are saying have one. That's number one. When you have put saying have red, na be head red because na be is no na again. G is yoku ebile. I know why I'm pointing at this place is going to matter that na some of our people need be double standard life. I like him can dem marry say hey, they are no male of man. Mmili zo na Lagos State. No ade ebe akita. Mmili na ezo mgbe anyị na-aka ụka today. A lot of places ka mmili zo. Even on that 22 Okpala afa, a lot of places mmili zo. Even today again mmili zo kwa. Go and do your findings. Kimata, a lot of places in Nigeria mmili zo, including Edo State, ma Benin, ma Port Harcourt. And some of those places milizocha. Why always coming for Ebuka Obi? I like one couldn't say hey no metal of man I let the table turn around. Kapota one day carry any man of God be Belenisia. Sina this man as God lives. Kode awala hola kode tetena. Or could somebody make dangerous prayer about his head. If you get to one ye bidon ba, you need no GMO can give you ma walk name maybe. Unu ya apata ka ngwa gị two things ya me.
ha ya pụta sị na onwere ike dị na datin na ọbụrụ pastọ menwu ya mana unu na-ehili dibịa na ọha nwụ mmiri na bụrụ sọsọ na Ngor Okpala ka ozu mie mmiri zokwa zoo ma na Lagos ihe achịgwa m na ya nwa ha kwuru nke zoo na Lagos nwekwa na ọ naghị aha mmiri n'ọkọchị so that ka ndị mmadụ were ike ahụ wee na-akọkwa ugbo mgbe ọkọchị dị. Ije na Kano ha na-eme ya. Ndị Kano some places enwe ebe ha na-aha mmiri nwekwa ebe ha na-astọ mmiri so that they keep ha na-akọ ugbo that location na-akọ ugbo steady whether during dry season or rainy season. That is why Jos ji wee bụrụ highest in producing tomatoes. O nwekwa ka ha si eme nke ha mana nke ndị onye dị ele ha mana nke ndị Bible sọsọ imebisi ihe apụta na tikpọ ya na-enwe dangerous prayer eme. The man lara onye etete na kedu ihe unu ya ekwu unu ya sị na ọbụrụ na nwere ike dị na datin that na nwere ihe menwu na the past ike adịrị ya mana unu na-ehil onye halụ mmiri na-eti ya the all powerful native doctor. Na another thing nwere ike ihe emekwa ọzọ ya bụ ha apụtasị gị laịlaị ọ ndị ụka nwanne ọ ihe aka unu na-eme ndị kpọrọ nwa ha Christian. Now we people are happy for the buying of somebody onye kwesịrị na-ekpe ekpele ka ọ chegali ya. Bible says suffer not a wish to live. Suffer not a wish to live. Let's go. Also, as the Lord remaineth, in as much as the earth remaineth, whoever blesses Abraham I will bless. Whoever curses him, he will curse. It's biblical. Also, hold your peace, for these Egyptians you see today, you shall see them no more. Go on your Bible. If you're not Egyptian and the Israel, they never cross paths again. Even today, I don't know why. You don't go na Israel and Egypt no log. You don't know again. After that, say na pastor on the one who me ha unu kwesịrị na ekpele ka ọ cheghalịa ka unu na-asị na unu bụ ọ bụrụkwa na ahụ unu jidekwa Christianity unu but you people are hailing this man. This anofia kịta unu na-eheli ya. Unu na-eheli ya na ọ bụ the most powerful native doctor no halụ mmiri na Ngor Okpala si welu mmiri ya bụ na Ebuka Obi nwere ike na kwesịrị mmiri onya zie tonda ka tonda gbagbuo ya nke anụ. Our God is a patient God. He's a loving father and he's also a consuming fire. You may be having your time now, you think that you are winning. You will think that you are winning when God will come for you. Because now on a witness that so many souls in a parish no come more. That is why you couldn't have done a long time ago. Long time come on here chegali. And at the end of the some of you some of you they as bitter and as wicked than anything. Pay attention to that main road on aga. Una say Ebuka Obi hapụrụ unu ana mana the little one hapụrụ unu the little one dị under you people scare. What have you done with it? Ọ bụ na apụta na Ebuka Obi hapụla anyị ana hapụla anyị nke a hapụla ijikwa na anyị nke a n'ike ejikwa wee meela anyị nke ọzọ a na-afụ na ụzọ unu nwere enwe have been up to standard. Na Ngor Okpala nwe school, Ngor Okpala nwe filling station, Ngor Okpala nwe one of the best hotels, na Ngor Okpala nwe one of the best hospital apart from nke Ebuka Obi enwetela unu. I say nna hapụrụ ha ya ife ha menwuchi nke ha nwere enwe mana there is no place mmadụ ya anọ were afụfụ n'anya isi. Is that not a good evidence of witchcraft and occultism dị unu n'ime? So ị na-achọ ka ịmalụ onye ndị bụ winch, ị na-achọ ịma winch, don't go far. This man is part of it because onye ọbụla na-enwe anyụkwu n'ihe ọma na-abata obodo ekwuru m ya last year mgbe that man bidoro datin ndị Ngor Okpala kwesịrị iti nwoke ahụ ọdọ n'onu tụba ebuli aje Niger bridge tupu nwoke adabịa hapụrụ ya pịa ebe ahụ. Or you put hand together and banish him from that village because na gịnị ma unu ebute the whole community ajọ afa. A na-ekwu okwu ka ị na-asị na ị nwere ike eme nke a, why not izikene that your so-called nonsense ahụ na-eme ka e wee wele fight ya insecurity n'Imo State. Enwe video m played 2 days ago, a young man na complain na ọ chọrọ ịbịa Ngor Okpala Zion Crusade mana ụjọ na-atụ ya mata all this checkpoint and JTF niile amount n'ụzọ. Every little thing 100 days into Zion luwe ha na unu ebukọla ihe na nwere isi propaganda na-ekwughalị here and there na-ekwughalị mgbọsị akwụnụ si na Ebuka Obi mere mmadụ arrest. That young boy ahụ emere arrest o ejeje arrest ya the wrong one. Kedu na ihe o mee? Una man say na somebody's land na trespass somebody's property. Ihe na alụ na Zion City enwe ebe individuals na alụ ụlọ n'ime Zion City. So individuals ha mezi una arrest una asị na Ebuka Obi.
Learn to celebrate what you have. Because I will keep saying it again. Evangelist Ebuka Obi decide happen Ngor Okpala today, I will still support him. So that ka ifu say ha unu menwu with ihe ahụ ahapụrụ unu. Ka ifu kene ha unu menwu. There are so many ways they say anata mmadụ, there are so many ways they say eme. Obugo no onwe ha na unu, which I am not sure no onwe ha na unu. No so ekwuru na anya ukwu dị unu n'ime. So ekwuru na anya ukwu dị unu n'ime. Now where people are coming to make money, 100 days later people are coming there to make money. Mazi ko ya ade, open till university, when primary school, when healthcare, when nka, anaka ụka, imago people abilish other place. Mazi how busy you are in that city ah. Mala how busy you are. Mala no. Kunu wene bugali kunu ụka. N'ise sasi onyoma wasara unu ku Evangelist Obi decide hapo that thing. Bubaya na Yoruba or bully ebe ọzọ. I will be very much happy. At least come wear his own peace. Ije social media on the why na drag ya highest. Afunu be monye Yoruba drag Evangelist Ebuka Obi. Afu be monye Hausa. Afu be monye ndị kpọrọ onwe ha ndị mba mmiri. Despite the fact na ha bụ ndị Igbo. Afu be ha. It's always the same people.